man pass man bụ ebu onye isi security n'Oraifite wee bụrụ commander of the whole security na-ekwusigo zuru ezu. Ọ mgbe aha ka ohi batara na ihe a na-eme. Ọ mgbe aha ka kidnapping batalụ maka na akwa ọkọ ji ya alụ ọlụ. Even nyanwa bụ very bad man. Alright, I greet you my lovely fans and friends. All crazy again on te. Please, from video m post to Basalo man pass man. Gosi welo gosi onwe with the squad oji aga na ebo onye ebubago oji alụ ọlụ. And some people may put the video in different ways. Na Soludo recruit zele man pass man bụ onye ohi bụ scammer bụ onye ntọlị ka ọ na-alọrị ọlụ. No, it's not truth. Gee ntị, let me now expose some things ị ga-amata. If lazy I know every game a na-agba nchekwuo mie onye lụọ m ụka onye ha bịara court ka mụ na challenge onwe anyị. One, man pass man abulugo security more than 5 years. Ife mela akwa ọkọ ji mee nya second in command of Morning Star Club gene. Akwa ọkọ mere second in command because na man pass man bụ ebu onye isi security n'Oraifite wee bụrụ commander of the whole security na-ekwusigo zuru ezu. Ọ mgbe aha ka ohi batara na ihe a na-eme. Ọ mgbe aha ka kidnapping batalụ maka na akwa ọkọ ji ya alụ ọlụ. Even nyanwa bụ very bad man. O nwere ife ọ ga-amahụ mbụ man pass man. Ọ sịrị ya na-agwọ ala isi lie nwaharụ a na-agwọ. Nwanne nwoke nke ọ tọrọ atọ o jiri tarị pịagbuo nya mba ketọrọ ya ni. O ji ụtalị pịagbuo nya si na ọ na-agwọ ya ọya akọla ife onwere enwe. Ebe na Oraifite enwere more than 200 people bụ ndị nke m ebe anwa. Even ndị nche ọ na-use tata ama mfa. There's one man onye ha gburu onye Oraifite. That man batala onwe ha bee ohi na ọbụ kidnapper. Is a lie. Akpụla ega na nne opi pịagbuo enye ebe aha eji ndị whole video ifu the man ibeli akwa. So man pass man donu ọ bụghị Soludo recruituru ye. Ọ Emeka Ọfọ na ndị otu recruituru ye. There's more than 300 rich men bụ ndị kwe n'azụ mgbe anwa menye onye isi commander of Oraifite vigilante. From there na ha menye onye isi ndị security na-ekwusigo zuru ezu. Which means na every ekwusigo no under man pass man security network. Nke bụ na onye abụte kidnapper na Anambra State, bute izu ohi, bute igbu mmadụ, bute ịtọrị mmadụ. Mana ofu ife nna ayo Soludo gịnị si mee this man invite. I know one thing vividly. Akwa ọkọ nọ na Lion House ka edeberie n'Ọka. Mana man pass man na-abịa ebe ahụ every time bịa kwụọ ndị agụnation bụ ụgwọ na ịma nwanyị. Ọ chọọ ka security ya pụta. Ọ chọọ ka emenye expose. This man na-akwụ security ụgwọ ka arapụ ya aka. And obviously no Emeka Ọfọ. Obviously no Emeka Ọfọ marrying those as his security. Mana ọ na-ezu ohi. The man hide under security. Ekwusigo na-ezu ohi. Ịma na Oraifite na under ekwusigo. Ma ọzọ obolo bụ ekwusigo. So no onye bụ na-akụ mmemme. All this car na-agba from ohi ka o si abịa. Go and verify.
man pass man abụrụ dibia. Man pass man enweghị ọgwụ, ọ naghị agwọ ndị ala, ọ na-alụ kam. Everybody na-atụ egwu. One pass man na medicine with J Park na Nnewi. From there, osna with dibia. Pass any fine eme. Akọ ọkọ recruit onye mba akọ ọkọ. Fair use gie we many guys si egwu ka elie nkefa. So na ị na-ekwu Soludo, no. Soludo abụghị emere man pass man in those. On the orifite kpọpụtara ya. Both Memeka Ofo and the others. Mana mgbe ha gbatara ihe ha chere ọ bụ ezigbote mmadụ, ha mara ọ bụ onye ohi. O use see for criminality. Nke bụ na tata ohi wee karịa baa anyị. Ma why? Because of man pass man. That's the fact. Leave Soludo alone. Aka ya adọrọ n'ime.